Yes, sir. Set your number to English Tony. Imanya Mama also. Yes, number. This never our incoming federal house of representatives member na Abuja ka anyị na-eje ka anyị ma dozie obodo anyị bụ Nigeria Jikete Obutu na anyị kenere onye bụ n'ofuma nọ ya dịrị ke maka eke nwọbịa na-egwu na-abọghị eke nwọbịa na-egwu na-abọghị maka onye ụgbọ nna anyị ekeneghị ọ ya dịala mma ọ na bụ gị achụkwu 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 onye mmiri eji eji obodo oyibo onye ze na-akpọgo Mani jebe jebe biakasiye Iko lotasiye Ani neje yoki yasiye Iko yoki malanye Ezi jaka nune kuni iba Ichaka nandiebe bule bule Ichaka nandiebe bule Yes, Ichaka nego Ichaka nandiebe bule Okanoko na nokanye bulebu Amechi oku na no nanya biao Ifunanya no pagi wele Eze di bodogu anye kene ibu bodogu ne wabo Ine kuwana biaze biaili Opanna na Inna jadi na nazi ine Okwano kambazo Ichaka jeti Okwano kambazo gani jeti Okwano kambazo gani jeti Onye weliwe Onye juli Hey Ipunanya ne maga biliye Yogo ne maga na nyekena Mekona Onya ne ma Odogo mela Onye weli ne no wano weli Onye weliwe Onye juli Onye mile jeje Oyibo Onye se na pago Yes sir
onye mmiri eji bịa kene obodo oyibo ịfụnanya ya onye mmiri eji bịa obodo oyibo onye nwere iwe onye jụrụ iwe ọkwa kwa mbọsị ka anyị eti egwu ya ka etile egwu bịa na nke odogwu Emeka ọ na-abịa Ezinna Eze Igbo na-ekele ịmaka Chinedu ọna odogwu jelu mgbabulu ego ọnasa obodo English Tony egwu na-agbaghị eze ọhị m odogwu jelu mba Chukwu agọzi odogwu ọnata Nigeria ọnata n'Igbo ọnata Biafra land ụmụ Igbo ada agbala si ma ncha Chamachae English Tony ojidala eme ọgụ olu mgbe eji eme mmanwụ English Tony ojidala eme ọgụ ịma na olu mgbe eji eme mmanwụ odogwu jelu mgba Chukwu agọzi odogwu ekenere m ya odogwu onye nwere iwe ojide onye mmadụ ga-abụ onye ya akọna ka njezi ụfụma Jesu fuma je kene n'ọgịlịga ofu nwanụ ụfụma mmobutu onye mbụ n'ụfụma bịa Anambra steeti eyi odogwu nwere ego bịa kanna wela ko bịa kanna dazero bịa ilimo onye mbụ n'ụfụma bịa ilimo obutu nwere ego bịa onye mmiri ejeje oyibo onye eze na-akpọghị ijebe ikolo tazie anyị na-eche ya oke Eze Ichaka dokwa mụlụ egwu Eze Ichaka alụsa mụlụ egwu Eze Ichaka onye nwere onye ogweliwe onye jụla onye onye mmiri ejeje oyibo onye se na pago ya manijebe na ikolo tasiye anyị na-eje yoki ya eyi ezi nwanne
nwanne ka ọya bịa ịfụnanya abịalụ n'obi yi ka m kụzie n'anya esomọgọ Igbo na-eneze omọgọ n'ọbịa ịfụnanya were ego ndị Ichaka kene esomọgọ na eyi Ichaka ekene ga ọgaranya were ego bie ịma ndị na-ejeje onye ndị na-ejeje obodo oyibo onye ze na-akpọ gị Ike odogwu onwele gị ekele onye ndị na-ejeje Ike odogwu Abuja kwesịrị nwoke ebili ọgaranya anyị ga-eje Abuja odogwu anyị eje Abuja Federal House ka anyị representi onye ndị na-ejeje onye ọma anyị na-ejeje ịmana ijebe ego onye ọma na-ejeje ịmana ijebe ego tiketi ị na-ejeje ịmana ijebe ego tiketi ị na-ejeje ịmana ijebe ego Abuja kwesịrị ijebe ejebe ịmana ijebe ego Abuja kwesịrị ị na-ejeje ịmana ijebe ego ịmana ị na-ejeje ịmana ijebe ego onye ndị na-ejeje obodo oyibo onye ze na-akpọ gị oyi ịfụnanya na-eyi ego ma ekele arụ ọgaranya nwere ego nwa obi aja eri ego mgbe m na-abịa asị ka m fụ n'anya anụlụ m na ntị ịma na-afụba agụ m n'anya ke mkpụrụ n'anya bụ eziokwu Eso mọgọ ihe dị akọ